anyị na-anabatakwa unu n'ihe omume anyị akpọrọ Igbo Square. Maazị, ka ihe inwe ikwu n'okwu a akpụ n'ọnụ banyere ọmụgwọ, ka ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị ka o kwesịrị ije ya bụ ọmụgwọ? Maka ana m afụzibere ka ụmụ nwoke ji ada ososo n'ọkwa na ha nke chewere. Nke mbụ bụ na ifu ebe ụmụ nwoke na ụmụ nwaanyị na-anụ ọgụ nwoke ebe anyị na-ajụ gị niile. Mana nke mbụ bụ ọmụgwọ a na-ekwu okwu ya. Gịnị bụ ọmụgwọ? Maka na ọ ihe bụ ọmụgwọ ga-akọwatara anyị kpọmkwem ndị ya kwesịrị. Nke mbụ bụ na ọmụgwọ na nchịkọta m ga-asị gị na ọ bụ ọnọdụ nwaanyị mụrụ nwa na anụ na ya mgbe ọ mụsịrị nwa. Ọ na-anọ na ya ezu ike. Ọnọdụ ezumike ahụ ka a na-akpọ ọmụgwọ omenala ndị Igbo. Ọ bụ na anyị batụrụ enyi atụle ịma na nwaanyị dị ime asị gị na ọ dịkwasịgo n'elu, mana ngwa ngwa ọ na-amụ nwa asị gị na ome gịnị na ọ na-atụ. Nke mbụ, nwaanyị dị ime bido n'ụbọchị mbụ ahụ ọ dị ime ahụ ya na ije emewego ya na afụfụ wee jewego wee gaje n'oruo ọnwa 9 ana-amụ nwa. Ngwa ngwa ọ mụtụrụ nwa ahụ ọzụkwa ebe a nke a na-abanyezi n'ọmụgwọ. Igbo hazikwara ihe ahazi, ọkwanụ nwaanyị ka ije ihe a chere. Maazị, ịgbanịrị nnọọ nke ọma. Ụmụ Igbo, unu afụgo ya. Anyị ejekwenụ jee nụrụ ọnụ okwu ndị mmadụ manụ ka maazị si wee kwuo ka ọ bụ nke o si mee. Ngwa ka anyị jee anyị ihe bụ ọmụgwọ. Ana m n'ebe m gara ọrụ bịakwa ya wee nọgide n'ebe ahụ. Chineke na wee mere m ihe kpalite n'ọrụ na-abụ mkpado ọsụsụ ka m bịa je mara ka ha si wee nọrọ ma emekwa ọsụsụ kpakọta ya. Ejikwa m abacha, ejikwa m azụ, ejikwa m ọkụkọ, ejikwa m ụda, ejikwa m ji. So mgbe m mepere ya bụ eziokwu, welu ma ahụra na ọ bụ agadaga nwoke amụrụ m na-eche praise the Lord ụmụnna m ka m jikọrọ nwa m abịa ya n'obi. Ọ bụ ya ka ọ nọ nwaanyị ọma ihe ọma. Nna nnọọ ka imekwenye anọ m n'ụwakwanụ nnọọ nna ka m bunye ego dị oche ngwa nọla dịka anyị si wee na-ekwu, anyị nwa bụ ndị ihe omume enwekwana ihe bụ anyị bata na be gị ata ihe gbasara ọmụgwọ. Mana ihe anyị chọrọ ka ịgwakena ahụ ka esi akwado ya bụ ọmụgwọ na ka a ga-esikwa na ọ bụ na nwaanyị jere ọmụgwọ jichekwa na ọmụgwọ ka a ga-esi kwadoro ya wee naba. Nna nnọọ ọ maka nnọọ ka ndụ be nke anyị nwachikwe akwado ije ọmụgwọ. Na ọ bụ na enwelu dụka nọ nwa m nwaanyị ma nwunye nwa m ihe mụrụ nwa akpọ m gwa m shi m na nwunye nna m nọ na nwa m nwaanyị amụgo nwa mụnwa ga-akwadokwe ịga ọmụgwọ. Mgbe ahụ a kpọrọ gị magolu na ọmụgwọ chelu ihe akwado wee ga. So mgbe ahụ ị ga na-akwado ọmụgwọ ị ga-akwọta garị, ị ga-ebu garị, ị ga-eji abacha, ị ga-eji akpụ ayọrọ ayọ, ị ga-ejikwa nke ọsụsụ, ị ga-ebu mmanụ, ị ga-ewetache nnọọ ihe dị iche iche ma ọkụkọ ị ga-eji wee jee ọmụgwọ ahụ. So mgbe ahụ ị ga-ejeji ọmụgwọ ahụ
ọ na-abịakwa ọ na-anọ ọmụgwọ so ihe a niile iji wee gawa ọmụgwọ ahụ ihe oru ga na-erikwa ebe ahụ oge ahụ ijere ọmụgwọ so ọ bụkwa na iyi anọ na m ga-anọ ofu ọnwa na ọnwa na-abụ nọ izu ụka iyi anọ ihe ahụ iji ga unu ga na-eri olukwe mgbe oge ị ga-ana ọmụgwọ so mgbe m ga-anọ ọmụgwọ ahụ m ga-emekwa ọgọ m nwoke ka ọ ma na m achọwago ịna ọmụgwọ so mgbe ahụ ọgọ m nwoke ga-akwadoro m ihe m ga-eji wee na ọmụgwọ ọ ga-egolu m akpa rice ọ ga-egolu m akpa nnu ọ ga-akwazụ m akwa ahụ ọfụma ọ ga-akwazuru m ihe nwaanyị ji anụ ọmụgwọ ọ ga-enwoke ọ ga-akwadokwelu nyenwa ihe ọ bụ m nakwa na ọmụgwọ ma enye ọ ga-enwoke so oge ahụ m ga-analụ m ga-akpọkwakwa ndị unyom di m kpọọ ha chi ha bịa na m abatago ọmụgwọ ha bịa ka ha fụ ihe ọgọ ha nwoke nyere m n'ọmụgwọ so mgbe ahụ ha ga-abịakwa fụ ihe ahụ nnu ahụ ọ ga-ebunye m ọ ga-ebunyekwe m ma ncha katọn ncha ya ese so mgbe ahụ m ga na-eke ndị unyom di m ahụ nnu ahụ o bunyelu m ga na-enyekwa ihe ncha pawụda ya esokwe pawụda nwa ya esokwe n'ihe m ga-eji wee bata n'ọmụgwọ ahụ so mgbe ahụ a ga na-eke ihe ndị ahụ ute obi anwụrị na-agbakwa egwu dị pawụda ahụ a ga na-etekwa dị pawụda onye ọbụla ewere na-enwe obi anwụrị na m abatago ọmụgwọ so na-eto a ka anyị bụ ndị nne na chi welu ji ọmụgwọ welu batakwa i kwuru nnọọ nke ọma enwere ofe ajụ nsikwa ka njụkwuo n'ọma gwakena anyị ọrụ dị anya nwaanyị jere ọmụgwọ ahụ ga-arụ biko rutukene ha aka ọ bụgodo ebua ọrụ ị ga-arụ ebe ahụ mgbe ahụ nwaanyị ga-eje ọmụgwọ nwaanyị lute ọmụgwọ ọ ga-esi mmiri ọkụ ọ ga-ejesa nwa ahụ ọ bịalụ ọmụgwọ ahụ ochiche mmiri ọkụ asacha nwa ahụ dozie enyi ọfụma odinewe na bed ọ kpọkwa nwa nwaanyị ahụ ọ bịalụ ọmụgwọ na be ọnọ nwunye nwe ọ ga-akpọkwa nyanwa bịakwa sụọ ya mmiri ọkụ m ga-achịta ịkwa nwa ahụ m bịara ọmụgwọ saa lele olukwe mgbe m ga-eji welu na ọmụgwọ dịka omenala Igbo si wee dị ihe dịka ofu ọnwa ma ọnwa ịtọ wụ ihe o chere nwaanyị jere ọmụgwọ iji wee ịnọ na be ọbịa nwoke n'ikwu eziokwu azụ omenala Igbo ihe chere nwaanyị jere ọmụgwọ ịnọ na be ọ ga-enwoke bụ ọnwa na-atọ bụ ihe chere ịnọ n'ọmụgwọ dịka omenala Igbo shiwolu bụ ọnwa na-atọ Ezinna anyị ekene gị thank you biko chetara anyị afa gị aha m bụ Mrs. Okonkwo Mrs. Okonkwo anyị kenere gị rienne thank you nnọọ maazị anyị afụgonu dịka anyị si wee jee na o doola ewu na ọkụkọ anya nnọọ ụmụ nwanyị ka iji ọmụgwọ bịara agbanyeghị na mgbe emeketekwara ya nwanne anyị nwoke na onwe bụ ọsọọfịa wee sị ka ya jee ka ya nwa kene ihe a na-eme o jere wee were anya ya na mbọfụ ntị ya ife a na-eme adọrọkwa n'izu ọ bụrụ ebe ụmụaka o wee bụrụ ebu na abada nwere onye ọ na-egosi ndị be anyị na-ekele unu maka anyị sonyere anyị na ya bụ Igbo nwanne ebe a ka anyị na-ewepụta ihe banyere omenala ndị Igbo na otu ndị Igbo si wee hazie ya nakwazi otu ọ na-abịa esi na-eme ọ na-atọ ụtọ maka na obodo ọbụla nwekwezi nke chere ya Igbo niile na-asụ n'olu mana ha kwa ụkwara eme gịnị ha bụrụ otu echesokwara abụ m Maazị Chukwuebuka Nwodo David Chukwuebuka ngwa ka o mesịa